otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya. Ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke nna amụrụ tupu ụwa tụwa akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ọrọgo n'eluigwe n'ọgbakọ nri nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya enweghị mgbe. Onye si na